ọ bụ na iso na ndị na-abụ ihe ọbụla nne gị kọchara gị maka nna gị ibu ya n'obi je na-esesa nna gị okwu, ikekwo ị na-eti nna gị ihe maka na ọ kpajie agụ mgbada abịara ya ụgwọ. Maka nwata ọbụla buliri nna ya enu ngwongwo na ngọrịngọ ga-ayọchi ya anya, maka na ihe okenye tụkwana wee fụ dịwa bụ nwata irigo enu akpara ọjị rigo enu akpara nkwụ ịma mfụ ya bụ ihe. Igbo mụrụ nze, Igbo mụrụ ọzọ, ekene m unu n'anya ka ọ dị tata. Ọtụtụ eji n'aka ha kpatara onwe ha nkụ ahụhụ ma sị ngwere abịa na ya ọdịrị. Ọtụtụ ụmụ ikorobịa bụkwana ihe ji aka ha fịa asaa n'anya dị na-eti nna ha ihe maka gịnị? Ihe nne ha kọrọ ha. Nwanne nwoke, ọ bụrụ na iso na ndị dị otu a ma na iji n'aka gị makwụ ya onwe gị ụdọ n'onu. Kedu ihe m ji ekwu ya? O nweghị ihe ọsọ na dịka ihe ọ sọrọ nne gị kọwara gị nna ya mere ya. So ụmụ nwaanyị bụ ihe nwere ike ibugide ihe obi tupu ha anwụkwa, mana nwoke ga-agwa gị ka ya bụ ihe si wee dị. Sọ nna nwere ike imepe ọnụ kọrọ ụmụ ya ka na ije ụwa si were gaa. Ọ bụ na ịbụ nwa ntorobịa toro na ngwuru bịara m nso, nwanne m nwoke, ihe ọ sọrọ nna gị mewe, ọsọkwa na bụrụ onye aṅụrụma na na-ese siga na na-eme all manner of things. Nwanne m nwoke, a sị na ọkụ daa ibube ọ dịka ọnyụrụ anyụ. Ihe agụ ji eme ire na dịkwa ya na mvọ. O nwere ihe nna gị ji wee karịa gị n'elu ụwa. O nwere ihe nna nọ na ngwuru ji wee karịa onye ọbụla. Nna gị dị ka chi nke ị na-afụ anya. Ka m gwa gị nwoke m, ngwa ngwa iseriri aka tie nna gị maọbụ tie nne gị ife, nwanne m ma na mmụọ na mmadụ ahụ godo gị ha mma. Chekie ọtụtụ ndị dị otu a, ikekwo nna ha ewere emeri wee bụọ ha ọnụ ma ha nsagbu asaa. Nwanne m, ihe ha okwu ga-emechakwa mee na ndụ gị. Belụsọ n'etu n'oge chọwa ewu ojii tupu chi na chi a na-eji. Ihe ị nwere ike imedowe ọ bụrụ na ime ya bụ ihe na-amaghị ama. Nwanne nwoke, ka m gwa gị, jee chọrọ m mkpụrụ ọjị, jee chọrọ m nkwụ ọkụ, jekwue nna gị ebe ọbụla ọ nọ na yọọ ya mgbaghara, maka na ị dị ka a prodigal son nyere nna gị. O nweghị ihe nna gị ga-emecha n'ụwa ka ise n'aka tie ya ihe. Kama ka ọjọna kpọọ nna gị, kpaanụ nkata dịka nna na nwa. Ka m gwa gị eziokwu, nna gị mepee ọnụ kọọrọ gị ihe kpata anya bụ ihe eji wee mee. Nwanne m, ị ya sị na ịma na ụdị ka ụwa dị. Nwoke ọbụla na-ebe akwa n'ime mkpụrụ obi, nwoke na-eri arịrị. Ọsọ nwaanyị ga-abụ ihe ọbụla megha na otibe ife anya mmiri ọ na-agụsị ya n'iru, iche na ụdị ka ụwa dị. Mata amata na ọgọdọ ga-emecha ruo nwoke ebe o luru ibe ya. Ọ bụrụ na ịbụ nwoke na-ekpa ụdịrị agwa dị otu a, nwanne m nwoke, sepụ aka enwe n'ofe tupu ọha aka mmadụ. N'aka nke abụọ, ọ bụrụ na nna gị anọzirọ ndụ, nwanne m, ị ga-aga na ngwuru ebe eliri nna gị, gaa n'ili nna gị yọọ ya mgbaghara. Ọnya ka ndị be anyị sị na ọ bụrụ na mmadụ nwụọ, mmadụ anaghị anwụcha maka na mmụọ na-adịgido. Ka ị nwee ike iji aka gị mee gịnị? Tọpụ onwe gị na-agbụ ihe nwee ike ịgara gị. Ị na-anya n'ihe ị na-eme, ị ga-eso nkwenye ị na-agbago iru ka ị na-agbada azụ. Ọgbọ gị na-eme ọfụma, gị nwa ata ebe ị nọ. Maka gịnị? Ọnụ nna gị bụrụ gị maọbụ aka nna gị tiri gị n'ala. Nwanne m, ekpeteghị n'ihe dị otu a na ekpere, agwọtaghị ya n'ọgwụ, ebuteghị ya n'amụma. Ihe ị ga-eme ka ọ dị mma ka m chọrọ ka m gwa gị. Ndewo na ị ga-atụsara m ozi a, tinye ya n'uchu ka o nwee ike ịbara gị. Aka m bụ nwanne gị bụ Maazi-UC. Cheta na mmiri dị ile eju dịrị nwa nkịta. Ndewonu.